You know what I mean? Put her here. Hmm? Go round, go there. You face us. We thank you for tomorrow. We thank you for the gift of life. We thank you for making us blessing to others. Thank you for blessing us. We shall be the head and not the tail. No weapon fashioned against us shall prosper. Good health, success and victory is our portion. Sickness is far away from us. Houses, cars, money, long life, prosperity is our portion in Jesus' name. Amen. 1, 2, 3. Society's only secret working. Ọjọ́. Ọjọ́. Small one there by now. Ee. Iwepụtago nke gị nwa. Why going back? Ka ndị aka m kee ndị men, wụsa nke were nke gị. Ka ndị aka m kee ndị men. Recorded.